n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ndị be anyị ndewonu. Otu dịrị Jesu. N'obi aṅụrị na ekene ka anyị jiri gbakọ taa woo izu ụka nke 33 n'ihu nke Chineke iji wee tụsara ya obi anyị, kelee ya maka ihe ọma niile nke ọ na-emere anyị, ngọzi na ọgọ dị iche iche nke ọ na-arụ na ndụ anyị. Anyị bụkwa mkpa dị iche iche wee bịa n'iru nke Chineke. Ugbu a nụ ka hụtara n'isi ala ma kọrọ Chineke ebumnobi anyị. Anyị na-achụkwa aja maka mkpụrụ obi ndị niile hapụgoro ọnụ, ọkacha nke mkpụrụ obi nke Fada Emmanuel Anamneze na Fada Francis Okorie, na-ekpekpe ekpere maka ebumnobi na ịdị mma nke ndị parish a. Ụmụnne, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu ihe omume nke dị nsọ, ka anyị nyochaa na nkọ n'uche anyị were kwupụta mmehie anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụmụnne m na emehiewo m nke ukwuu site n'echiche na okwu n'omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka njarịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ na ndị mụma na ndị nsọ niile na unu ụmụnne m, ka unu yọbara m ọsọ ụwa Chukwu anya. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-duru anyị na ndụ ebighị ebi.
Jesu Kristi sotu nwa nke Chineke mụrụ Nwatụrụ Chukwu nwa nke nna onye na-ekpochapụ njọ nke ụwa na-ekpochapụ njọ nke na-ararịrị anyị mere anyị ebere n'ihi na sọ gị dị ọsọ sọsọ gị bụ dị nwenụ n'ihi na sọ gị dị ọsọ sọsị o Jesu Kristi kachasị dị elu mere m ọsọ ebube Chukwu nna amen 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 ka anyị rịọ arịrịọ dịwenụ Chineke anyị biko nye anyị aṅụrị dị na-efe gị mgbe niile gị bụ onye ihe ọma niile si n'aka ya bịara anyị gị ka anyị na-agbara odibo biko mee ka anyị si n'ịgbara gị odibo nweta aṅụrị zuru oke oge niile site na dịwenụ anyị Jesu Kristi hụ nwa gị onye gị na ya dị ndụ na-aghachi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Daniel. N'oge ahụ, nnukwu nwa eze bụ Michael ga-ekulite. Ọ bụ ya na-eche ndị nke gị nche. Ahụhụ ga-adị mgbe ahụ ga-abụ ụdị nke anya na-ahụbeghị mbụ kemgbe ụwa bidoro. N'oge ahụ, ndị nke a ga-anapụta bụ sọ ndị achọpụtara ebe edere aha ha n'akwụkwọ ahụ. Ọtụtụ n'ime ndị na-arahụ ụra na ntụ nke ala ga-etete n'ụra. Ụfọdụ ga-ebi ndụ ebighị ebi, ndị ọzọ ga-abụ ihe a na-asọ oyi na ihe nkọcha ruo mgbe ebighị ebi. Ma ndị nwere uche ga-ewu ọcha ka mbara igwe. Ndị kpọbatara ọtụtụ mmadụ n'ezi omume ga na-amụkesị ka kpakpando ruo mgbe ebighị ebi. Okwu nke ose bụ ụwa. Chekwaba m, o Chineke, n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Chekwaba m, o Chineke, n'ihi na abịara m zere ndụ n'ime gị.
onye nwe anyị ịbụ oke m ketere na iko m, ọ bụ gị ga-ejidere m oke ruru m. Eguzobere m onye nwe anyị n'ihu mgbe niile, ebe ọ bụ na ọ nọ m n'aka nri, ụkwụ siri m ike n'ala. Chekwaba m, o Chineke, n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. N'ihi ya obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrị ọṅụ, ahụ m sokwa nwee ume na obi iru ala, n'ihi na ị gaghị ahapụ m n'ala mmụọ. Ị gakwaghị ekwe ka onye kwere na gị ree ure. Chekwaba m, o Chineke, n'ihi na abịara m ka m rie ndụ n'ime gị. Ị ga-egosi m okporo ụzọ nke ndụ na aṅụrị zuru oke n'ihu gị. Tinyekwuoro m ihe ọma juru gị n'aka nri ruo mgbe ebighị ebi. Chekwaba m, o Chineke, n'ihi na abịara m ka m zere ndụ n'ime gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'agba ochie, ndị nchụàjà niile guzoro n'ọrụ ha kwa ụbọchị. Ha chụpụ otu àjà ahụ na-enweghị ike ibupụ mmehie, ha chụgharịkwa ya ọzọ. Ma n'aka nke Kristi, ọ chụrụ so otu àjà maka mmehie, wee were ọnọdụ ya mgbe ebighị ebi n'aka nri Chineke. Ebe ahụ ka ọ na-eche ka ndị iro ya ghọrọ ya ihe mgbakwasị ụkwụ. O jiri so otu àjà ahụ ọ chụrụ naanị otu mgbe nweta izu oke dị ebighị ebi maka ndị niile o doro nsọ. Ọ bụrụ na agbagharala mmehie dum, ọ pụtara na enwekwaghị ike ịchụ àjà iji ewepụ mmehie. Okwu kosebrowa ekele dịrị Chukwu. Na-echenụ nche, dịnụ nkwadobe, unu amaghị mgbe nwa nke mmadụ ga-abịa. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Mark dere.
sogwara ụmụazụ ya. Ma mgbe oge mkpagbu ahụ gasịrị, anyanwụ ga-agbanwe ghọọ ọchịchịrị. Ọnwa agaghị enyekwa ihe ya ọzọ. Kpakpando ga-esi n'igwe na-adasịsị. Ike dị na eluigwe ga-emetụ ụhara. Mgbe ahụ ka a ga-ahụ nwa nke mmadụ ka o si na urukpu nke igwe were oke ike na ebube na-abịa. Na mgbe ahụ a ga-ezipụ ndị mmụọ ozi ka ha si n'akụkụ anọ nọ n'ụwa kpọbatara ya ndị ahọtara ahọta n'akụkụ nke ụwa niile. Kpọpụtara ya ndị ahọtara ahọta site n'ebe ala na mbara igwe bidoro ruo n'ebe ọ kwụsịrị. Were n'osisi fig mụta ihe. Mgbe ọbụla ngalaba ya malitere iwepụta ome dị nro, na-epupụtakwa akwụkwọ ndụ, unu maara na ọkọchị dị nso. Otu aka ahụ, mgbe ọbụla unu hụrụ na ihe ndị a na-emezu, maranụ na nwa nke mmadụ nọ nso, na ọ bịaruolarị n'ọnụ ụzọ. Mana igwu n'eziokwu, ọgbọ dị taa agaghị agafe tupu ihe ndị a niile emezuo. Eluigwe n'ụwa ga-agabiga, ma okwu m anaghị agafe ma ọlị. Asị kọwa mgbe oge a ga-abụ, mmadụ ọbụla enweghị ike ịkọta ya. Ndị mmụọ ọma bi n'igwe amaghị mgbe ọ ga-abụ. Nwa nke mmadụ n'onwe ya amaghịkwa mgbe ọ ga-abụ. Sọ Chineke Nna ga-akọ mgbe ọ ga-abụ. Ozi ọma nke Onyenwe anyị. Ka anyị si n'ụzọ anyị nụrụ nata mgbaghara njọ. Ezem nadendo.
eze m na-adị ndụ, onye nwe anyị ezitego ndị mmụọ ozi ya ka gbapụta ọnọdụ na-emetụ ya n'obi. Ewo eze m, eze m, eze m na-adị ndụ. Otu ọ dịrị Jesu. Na Mọnde n'izuụka gara aga, eji m fon m n'aka, mana ele status ndị mmadụ, mana ahụ pikchọ otu onye, my schoolmate. So m echere ma birthday ka ọ na-eme, manọgide klikie grup WhatsApp anyị, asị na foto ahụ n'ebe ahụ na onye ahụ anọzi ndị ndụ. Ma jụọ, gịnị mere? Ha wetara m vidiyo ọzọ na mgbede ahụ, ebe ọ nọ na-awụli elu na-awụdata ala, ha na-akwado ịgba bọọlụ. So mgbe ha gara na field ịgba bọọlụ, asị na apasịrị ya bọọlụ, ya slọmpụọ daa nwụọ ebe ahụ. Taa kwa n'ụtụtụ a, echukwa m fon m n'aka, na-elegharị anya, ma hụkwa ihe ozi ọzọ na-abata na fon m, emeghekwe. Nke a wụ my classmate, onye mụ na ya na-ese aga oral exam na class, Father Francis Okori from Okigwe Diocese, onye nke mbụ from Owerri Archdiocese, asị na ọ nwụọla. Otu onye ede ebe ahụ sị na ọnwa eruwala anyị nso. Ọgwụgwụ oge, mgbe elekere nke ndụ anyị ga-akwụsị, olee ihe anyị ga-eme? Olee ihe ga-awụ chi anyị mgbe ahụ? Ọwụ ihe ọgụgụ ọgwụgwụ oge a ka ụka haziri anyị taa. Ọ bụrụ ma gị lee anya n'ihe ọgụgụ nke mbụ na ozi ọma, ọwụ ihe a na-akpọ eschatological reading, ihe ndị a ga-eme n'ọgwụgwụ oge. And enwechara ihe a na-akpọ apocalyptic symbols and signs, ihe ịrịba ama ndị ga-eme mgbe ahụ. Mana ọtụtụ oge anyị na-agụ ihe a, ọ dị nnọọ ka ọ na-ewetara anyị ụjọ, obi a na-awụnye anyị n'afọ. Mba, ọ wụghị ebumnobi ya. Oziọma Chineke wụ oziọma, ọ wụghị ozi ọjọọ. And oziọma anaghị eyi egwu, oziọma na-eweta aṅụrị na nkasi obi. So ya mere, enwere ụzọ ihe anọ anyị ejikere anyị agwa anyị maka ọgwụgwụ oge mgbe elekere nke ndụ anyị ga-akwụsị. Nke mbụ, iji chetara anyị na ọwụ Chineke nwe ihe niile na ike niile, the sovereignty of God. Nke abụọ, iji chetara anyị na ihe niile nwere oge n'ụwa, oge eji amụ na oge eji anwụ, oge eji arụ na oge eji ebibi, the temporality of all things. Nke atọ, iji wetara anyị nkasi obi na ndụ anyị n'ụwa na-ezughị oke ga-agafe, ndụ nke ezuru oke ga-eme gịnị? Abịa. So nke wụ na adịmike anyị na-adịghị, ihe niile anyị na-aya n'elu ụwa, ahụhụ dị iche iche anyị na-agafe, na ọ ga-emecha gịnị? Nke ahụ ga-aga. This order will pass away. A new order, more perfect, more reliable, where we will exist with God, will now come forth. Nke anọzi ịgwa anyị sị na anyị dịrị njikere maka oge a. Ọ wụghị njikere n'ụjọ, mana njikere n'ịhụnanya dịka ndị otu Kristi. Ọ dịka abụ ọma anyị kwere taa, ya sị na Chineke zọba anyị n'ihi na ọ wụ n'ime eme gịnị ka anyị gbabara. So we who are in God, there is no reason to be afraid. Mana ka anyị mara na ihe ndị a na-enwere mgbe ọ ga-eme. A na-asị anyị na ọgwụgwụ oge nke anyị, nke doro anyị anya, nke anyị ma, nke anyị ji aka, wụ mgbe elekere ndụ anyị ga-eme gịnị? Ga-akwụsị. Na ihe ọgụgụ nke mbụ agụpụtara anyị, a na-agwa anyị mgbe ụmụ Izrel nọ n'ohu. So onye ji ha ji
Antiochus Epiphanes, that was between 164 to 167 BC. Mgbe ahụ ka ọ na-achị, ya chọrọ nnọọ ibibi okpukperechi ndị Juu na ihe ndị gbasara chi ha. Ya eme onwe ya chi na aga na-efe ya efe. Ya bụ emegide wepụta iwu niile dị iche iche nke megidere iwu nke ndị Juu ma ịta anụ eze ma ihe ha na-asọ asọ. Ọ bụ ebe ahụ ka esiri gbuo nwaanyị na ụmụ ya 7. Ọ bụ ebe ahụ ka Mathias na ndị okorobịa niile echiche taa ahụ dị iche iche n'aka onye eze a. Mgbe ahụ olu ewere dara ha okwu nke nkasi obi na ụdị amụma a eburu si ha na ụjọ atụla unu, obi alala unu na mmiri, onye agha che ma ọ ya wụ chi na ga-eme gịnị? Butuo ya ala. Ọbụladị ndị niile tụfugoro ndụ ha na a ga-enwekwa mgbe ga-eme gịnị? Ebulite ha n'ọnwụ. Ndị mere ezi omume, ndị kwere na Chineke, ndị na-agọnahụ ya n'okwukwe ga-enweta ndụ ebighị ebi. Mana ndị ji maka ụjọ nke onye eze a nke na-egosi akara nke ekwensu were jụ Chineke ga-eme gịnị? Ga-ala ndụ ha n'ihi. Abịakwa n'ozi ọma, Jesu ejikwara ohere a na-akụziri anyị maka ọgwụgwụ oge. Ọ bụrụ ma gị gụọ na history, ị ga-ama na mgbe e dere akwụkwọ Mark was around 69 AD. And mgbe ahụ onye na-achị iwu Emperor Nero, and anyị amaala ụdịrị ahụhụ atara ndị otu Kristi mgbe ahụ. Ọtụtụ n'ime ha egburu ha egbu, ọtụtụ n'ime ha ka eji gbapụtara ụmụ anụmanụ adọrie ha. So ọ dịrị ha nnọọ ka okpukperechi ha enweghị isi dị na ya, na ọ bụ sọsọ ihe ọjọọ. Okwu a wee dara ha si, do not be afraid. And ọ bụrụ ma gị gụọ na mbido, ị ga-ahụ ebe Chineke si were tọọ ntọala ndị a niile na akwụkwọ Mak ahụ. N'ihi na ha si na tempụl na-apụta, ụmụazị ya a na-ele tempụl anya, na-eme ya adụmaya. Ha na-asị, lekwa otu ụlọ ụka nke a siri maa mma, lekwa otu esiri hazie obodo Jerusalem ọfụma, ihe niile na-aga ọfụma. Ya tụgharịa ya sị, oge na-abịa mgbe ihe ndị nlega ga-eme ha gịnị? A ga-etikpọsị ha niile. So do not put your hope, your faith on things of this world. That is the message. Because ha niile na-eme gịnị? Ha na-agafe agafe. They are imperfect. They are incomplete. They are vulnerable. N'oge enwe, there will be a time of new order. Mgbe ihe niile ga-ezu oke n'ime Chineke. Anyị ajụwazi n'onwe anyị n'ozi a niile ha na-ezi anyị, how prepared are we? Some don't even believe. That is why we are still tossed around by all kinds of false prophecies and teachings. N'ihi na enwere ọtụtụ oge mgbe ndị mmadụ na-ebili, ha sịkwa na ha hụrụ ohu na ọwụ taa ka ụwa ga-emebi, na ọwụ echi ka ụwa nke gị ga-emebi, ụwa nke m ga-emebi mgbe anyị kwụsịrị iku ume. Because a gwara anyị na ọ mgbe ahụ ka ohere anyị mere gịnị? Gwụrụ. And after that comes what? Judgment. Mgbe ụfọdụ na-awụ m na-aga na Facebook na-elegharị anya mana ahụ mebi ụmụnne anyị ndị gara obodo oyibo otu anyị nọ, a na-ebuzi ha n'akpa ozu n'ala. Mgbe ụfọdụ na-atụkwa m ụjọ, ma sị Chineke bikonu, onweghị onye ma mgbe ọ ga-awụ, onweghị onye ma otu echi ya ga-adị. So ọwụ Chineke wụ isi anyị, ọwụ ya wụ ndụ anyị. Anyị na-ebuli onwe anyị elu mgbe niile, anyị na-eme mpako mgbe niile ka anyị mara na ọwụ ha anyị nwa wụ chi, na ọwụ ha anyị nwa wụ eze. So jigodo n'onwe gị taa na ọwụrụ taa wụ ụbọchị Pentekọst gị, how will it be? Ka ezinụlọ gị ga-esi adị? Enwere okwu n'idezubeghị n'ezinụlọ gị? Enwere ihe ịma ị kwesịrị ịga-ebizo yọọ mgbaghara onye imejọrọ? Enwere ihe ọma ị ka na-eche eche imere mmadụ ibe gị? Marakwa na we only have the time when we are alive. Akụnụba anyị ahụ anyị achọghị imetụ aka. Mgbe ụfọ ọwụ ndị anyị na-amaghị ga-emetụ ya aka, haziere ya anyị. Mgbe ụfọdụ ọwụ otu nke ndị bankị si aba because o nwedịrị ihe anyị na-eche na bank, anyị amaghị na ndị nwe anyị, ndị ezinụlọ amaghị nọ na bank. Ọ bụrụ ma ele anya ha si ndị bank ahaziri ha si na ọ dịka onye nke a nọzighị ya. So anyị niile ihe a wụ ihe chere anyị n'ihu, mana ọ bụghị itinye anya ụjọ, n'ihi na dịka ndị otu Kristi anyị nwere olileanya. Olileanya anyị awụghị n'elu ụwa, ma olileanya bụ n'eluigwe ebe anyị ga-enwe ndụ ebighị ebi. So taa Chukwu na-akpọ anyị oku ka anyị mara n'obi anyị na ọwụ ya wụ chi, enweghị ike karịrị ya.
ọwụla dị mgbe ihe ụwa na-agafe agafe, ụjọ atụla anyị na nke ka mma na-echere anyị. A sị na ọnwụ onye otu Kristi wụ ọmụmụ ya n'eluigwe. The death of a faithful one, the death of a Christian, is his birthday in heaven. So nke ka mma wụ ihe chere anyị n'ihu. Ọdụ dịka mmadụ, ọ na-atụkwa anyị ụjọ ịhapụ ndị anyị hụrụ n'anya, ịhapụ ụmụnne anyị, ezinụlọ anyị, na ihe niile anyị tara ahụhụ ya n'elu ụwa. But God is telling us that the future is better. Ọbụladị otu anyị nọ, sometimes anyị na-eme experience tragedies, hazard, catastrophe, disasters. Ọ bụ iji gwa anyị na it won't take anything for God to destroy this world. Ụwa anyị ji anyị isi, chere m anyị nwanwe, it won't take anything. I think that was on March. I don't know, it is mgbe anyị nwere earthquake. So anọ m n'ime ụlọ, ya dịka esheke ụlọ esheke. So ma na-eche masị, so ihe a wuru n'ezie, otu a ka m siri laa. Just within some seconds, you know, mgbe ahụzi ihe a na-ebufe m ihe phone ndị mmadụ na-ebipụ sị enwere ndị casualty ga report. That is the temporality of our life, the shortness of our life. So ka Chukwu nye anyị mmụọ umeala ịmara na ọwụ ha anyị nwa wee eze, ọwụ Chukwu bụ gịnị wee eze. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke, onye kere n'igwe, ihe dum ha na-ahụ anya na ndị ha na-aga ahụ n'anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu watụwa niile. Chukwu si na Chukwu, n'ihe si n'ihe, eze Chukwu si n'eze Chukwu, amụrụ ya mụ, eme ya na nna bụ sotu ihe ha ji bụrụ Chukwu, onye si n'anya eme ihe dum, onye maka ihe ya bụ mmadụ, na maka nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, ọ bịa kpọgbu ya n'obe n'ihi anyị, oge ọchịchị Pontius Pilate pụtara ọnwụ elie ya, o bilitere n'ụbọchị
ọragoro n'eluigwe nọdụ makarịna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ onye si na nna na-nwapụta onye a na-esekpụrụ na-etokodo ya na nna na nwa onye si na ndị amụma okwu ekwe n'otu ụkọ nsọ Catholic na Apostolic ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya bilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ ụmụnne m na Kristi, Jesu ji aka ya were gbaa anyị ume taa na ihe niile nke na-ezughị oke ga-agafeche, nke ka mma ga-abịa, ogologo ndụ, ike nke ahụ na nke mkpụrụ obi na ihe ọma niile anyị bụ n'obi. Ka anyị jide na ohere a sị bikonu ka obido ugbu a nyewe anyị ngọzi ahụ n'uju. Que samo me buno wa samo Chineke samo me buno wa samo.
ugbuazi ka nwetata isi ala ma kọrọ Chineke ebumnobi anyị ọzọ dị iche iche. Anyị na-echeta ụmụnne anyị ndị buru anyị ụzọ gawa, na-arịọ maka ezumike mkpụrụ obi ha na nkasi obi ezinụlọ ha, na-arịọkwa maka ndị parish anyị niile ka Chukwu gaa n'ihu na-eduziri anyị, na-agbaziri anyị, na-akasi anyị obi, na-enye anyị mmeri mgbe niile. Ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ ewo, ọ dịghị onye ọzọ n'elu ụwa, ọ dịghị onye ọzọ, naanị Jizọs nero, naanị Jizọs n'azụ, naanị ya ga-egboro mkpa m niile, ọ dịghị onye ọzọ. Onyenwe anyị na Chineke, jiri obiọma gị nabata arịrịọ nke gị, ma mee ka uche gị mezuo na ndụ anyị si na Kristi Onyenwe anyị.
na jike niile nara nọ. Diwenụ, biko lekwasị anya n'aja nke a anyị na-ehunyere gị. Biko mee ka o wetara anyị amara anyị ji efe gị, ka anyị wee rite uru na ngọzi gị dị ebighị ebi site na Kristi diwenụ anyị. Onye nwe anyị nọnyere unu. Ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa si na Kristi diwenụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ were kwe ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebighị ebi site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebighị ebi. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-ete ebube eze gị oge niile n'ukwe n'aha sị: Nna, ịdị nsọ ezie so gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ kedu onye ndị a ndozi bụta ha mmụọ gị, ka a wee họrọ anyị ahụ n'ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nyekwa ya ọmazị ya, na-asị: naranụ nke ya, rienụ ya unu niile, nke abụ ahụ nke a ga-edoro onye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe erichara nri anyasị,
ọ bụla iko mmanya nye gị ekene na otito bụ ihe onye ụmụazị ya na-asị na-aranụ nke ọṅụṅụ ya ọhụrụ niile nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihu unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara ha njọ na ihe menu nke ha na ncheta nke ka anyị kwupụtara ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu isi na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwere gara aga kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were cheta ekpe ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube so na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile. Belongs to the
zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere ndị n'oge nke isi n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwara na nje anyị gaa kama na okwukwe nke nzukọ gị. Biko nye ndị dị otu ebe uche gị siri chọọ, gị bụ ndị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Leenụ nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Dịnwenụ, anyị eriela ahụ n'ọbara Kristi nwa gị nyere anyị n'iwu ka anyị na-eme emume nke a na ncheta nke ya. Anyị ji umeala arịọ gị ka anyị si n'emume nke a mụbaa ịhụnanya gị n'ime anyị isi na Kristi dịnwe n'anyị. Otodri Jesu. Second collection. Parish announcements. We invite the children to be part of our Christmas pageant 2024 that will be presented on Christmas Eve at the 6 p.m. Family Mass. Practices are on Saturdays, December 7th and December 21st from 10 a.m. to 11:30 a.m. We need children from 6 years old and up to represent the Holy Family, angels, shepherds, kings of narrators. Please pick up a sign up sheet in the back of the church. Please return the form today, Sunday, or this week. Thank you. Next Sunday, the second collection will be for Christmas lights. We count on your generosity. Monday, December 9th, we will be celebrating the feast of the Immaculate Conception of the Blessed Virgin Mary. We invite everyone to join us for Mass at 8 a.m. or for the Rosary at 7 p.m., followed by bilingual Mass. Also, December 12th is the Feast of the Virgin of Guadalupe. We invite everyone to join us for the Rosary at 7 p.m., followed by bilingual Mass. All are welcome. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form that is in the bulletin. The donation is $30. You are invited to join us for our Christmas tree lighting ceremony on Saturday, December 7th, after the 5:30 p.m. Mass on the church lawn. All are welcome to attend. We continue to notice that kneelers are sometimes dropped too hard, which causes damage. Please help by lowering them gently instead of dropping them. Thank you for your cooperation.
Remember that you are in church. At the end of the Mass, please leave silently. Otodri Jesu. Biko anyị ka nọkwa na prepare for the Christmas party. Our donations are going on. And whenever, is there anybody here who would like to donate towards the Christmas party? And when you get na-ekwe bụ nkwa, ga like ikwe now. Raise your hand. Okay, we still. Oh, okay. Our V Power. Is the Tony not here? Our financial secretary. Yeah. $50. Okay. Chief Mrs. Vero Aneke. I'm going to Aneke about, yes. $50. And one other? Yes. Omeko Zue. $100. Chief Augustine Osando. On Choginye kwa yo zo iso ni na Omeko Zue adi kikwele before. Maka ho ba hagi da list so but all the kwamba iti kwora he ono mado ya ho ono mado Omeko Zue oh he oji eme okay enwere onye ọzọ anyone else okay all right so we continue to prepare ourselves for it. Ogao on the 8th day of December, Ogao Sunday after Mass. So the preparations will begin in earnest so that we, I am a high present in Bosia. Otodri Jesu. Today, the 17th, when our sister parish, Clement the Pope, I invite for their harvest Thanksgiving. So I know it is ongoing right now. So about Samas, because ndị nwere ike unaga support her. You know, we are not going. I told them we are not coming as a group, but as individuals. So because you can just stop by there. It is going on right now. Otodri Jesu. On Wednesday, we care out your birthdays. Any birthday celebrants? No? Not even the young ones, huh? Okay. How about anniversaries? Any anniversary celebration? Okay. And when you're not busy, worship neighbor and I worship for the first time with us. Anyone worshiping for the first time with us? Okay, it looks like everything is getting quiet. You know, is it because it is the end of the year is coming? All right, Otodri Jesu. I welcome Father, you know, Father Christopher. You're welcome back today. Otodri Jesu. Otodri Jesu. Ndị chọọchị anyị ka eke unu mere. Obi dị m ụtọ ịhụkwa unu ọdọ. Anyị na-ekele Chineke maka ohere pụrụ iche o nyere anyị taa. Ana m ekelekwe dede fada anyị. Awụ fada azụpụtara anyị nwa na seminarị o. Ehe, biko kụtụnụrụ ya aka. Thank you very much, Father, for Meta. Then, mgbe fada kpọrọ m sị
na nwere ike ịbịa Mass masị ya ma na-eche hei keke ga-esi agba ogologo ụzọ a ma kpọtụrụ nwada ahụ n'ebe ahụ sista si biko nụ nyere nwanne gị aka. Thank you very much, sister. So, ya bulatara m, ọkwa ya gakwa m ala, so my driver taa. Na-ekele isi mmadụ niile, ndị kwaya, ndị gụrụ ihe ọgụgụ, ndị altar servers, ndị niile, ma ndị hospitality, everybody. So, unu emeela ka Chineke gozie unu si na Kristi onye nwe anyị. Happy Sunday to you all. Onye nwe anyị nọnyere unu.